N'ịga n'ihu na mbọ a na-agba ịdọta nkwado maka ịgbanwe ụlọọrụ Anambra Broadcasting Service ABS ka ọ nọrọ n'ogo mba ụwa nabatara, onye isi ụlọọrụ anyị Sachido Obidegwu agaala n'ihu n'ịkpọtụrụ ndị Anambra maara ihe kwe na-akụ ka ha wee nye aka n'ọnọdụ a. N'akụkọ a na-abịa, ọ gara njem ịkpọtụrụ eze ndị Ogidi na ọchịma obodo Idemmili North, Igwe Alex Onyido n'ụlọọrụ ya. Emmanuel Okonkwo bụ onye nta akụkọ anyị ji akụkọ a n'uju. Sachido, onye rụtụrụ aka na ebumnobi Gọvanọ Chukwuma Soludo bụ ịgbanwe ABS ka ọ bụrụ ọkaibe n'ihe gbasara nchịkọba nakwazi mgbasa ozi dịka esi eme na gburugburu mba ụwa. Ya bụ onye ji ọkwa Managing Director nke ụlọọrụ ABS bụ onye gụnyere Igwe Onyido n'otu n'ime ndị igwe eji okwu agba izu na Anambra steeti rịọrọ ya ka ọ bụrụ onye ga-enye ABS nkwado otu o kwesịrị iji wee mee ka ebumnobi Ọkammụta Soludo nyere ya bụ ụlọ mgbasa ozi ABS pụtara ihe n'oge na-adịghị anya. N'okwu nke ya, Igwe Onyido, onye zikwazi ọkwa dịka onye isi oche nke Albem Healthcare Industries Limited nke dị n'Ogidi, kenere nnọọ Chineke maka ya bụ nrọpụta arọpụtara Sachido ịbụ onye isi ụlọọrụ ABS ma too Gọvanọ Soludo maka inye Sachido ohere ka o jere obodo abụọ Anambra ozi n'ụdị pụrụ iche, ma kọwaa Sachido dịka onye kasị mma nye ya bụ ọkwa onye isi ụlọ mgbasa ozi ABS, dịka o si wee kọwaa ya na ọ bụ onye ma ihe ekwe na-akụ n'ihe gbasara mgbasa ozi. N'okwu ekene ya, otu onye n'ime ndị na-alụ ọrụ n'ụlọ mgbasa ozi ABS nke so Sachido wee jee ya bụ njem nleta bụ Maazị Emeka Okeke gụpụtara ọtụtụ ihe dị iche iche Igwe Onyido mere n'obodo ya bụ Ogidi, ma kpọkue Igwe Onyido ka ọ bụrụ onye ga-enye ABS nkwado n'ebe ọ dị ukwuu iji wee mee ka ọrụ ha dịka ụlọọrụ na-agbasa ozi bụrụ ihe ga-abụ ọkaibe. Site n'Ogidi nke dị n'okpuru kansụl Idemmili North, abụ m Emmanuel Okonkwo.